Ọ bụ oge imerube ndụ ebiri nke ọma n'ụwa dịka enyere ozi Late Odoziakụ Caroline Nwankwọ na ngwurube di ya dị na Uruekwo Village, Enugu Ukwu, kansụl ime obodo Njikọ Ọka nke Anambra Steeti. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Modem gara ya bụ mmemme wee kọrọ anyị na ya bụ njem ikpeazụ nke ya bụ nwaanyị nagoro ma ọ bụ nke ejiri nnukwu aja misa dị asọ wee malite na St. Anthony's Catholic Church, Enugu Ukwu, ebe ndị ọbụ abụ n'ụlọ ụka ha nọrọ wee bụọ abụ enyemozu maka ezumike udo nke ya bụ nwaanyị nagoro mmụọ. Gere akụkọ ahụ dịka Chukwuemeka ga-esi wee kọrọ anyị ya. N'okwuchukwu ya, ụkọchukwu bụ Fada Patrick Omezi chetara ndị na-eso ụzọ Jizọs Kraịst na ụwa ha bi n'ime ya jupụtara n'agha, agha ime mmụọ nakwazi agha anụ arụ, ma o mere ka ha mata na imeri ya bụ agha mgbe niile ga-eme ka ha nwee ndụ ebighị ebi. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka a kachara ya bụ ụka, nwa ya nwoke bụ Maazị Michael Nwankwọ sịrị na mama ya bụ nwaanyị pụrụ iche maka na ọ metụtara ọtụtụ ndụ ndị mmadụ mgbe a lụchara agha Naịjirịa na Biafra, ma werekwazie onyinye Chineke nyere ya dịka onye ma ihe, onye ma akwụkwọ nakwazi onye nwere ike were zụọ ụmụ ya. N'aka nke ya, nwa ya nke anọ bụ Maazị Emma Nwankwọ kwọkwazịrị nne ya dịka onye Chineke jiri ogologo ndụ were gọzie ma bụrụkwazie onye bụ ngọzi nyere mmadụ n'ụwa na-anaghị ha ego ọbụla, ma zụlitekwazịa ụmụ ya n'egwu nke Chineke. Na Enugu Ukwu, abụ m Chukwuemeka Modem.